Kalenda maka echichi ambassador ya. Ambassador Victoria Peter. Ambassador Victoria Peter. Mgbanwe, ọ dịghị onye dị ka gị. All right. Ịbụ Alfa na Omega. Ehe, ọ nke ọjọọ side a. Nke a, ọ nke ọjọọ. Ịtọ nke ọjọọ, ụnụ nọrọ n'azụ. Ọ nọ n'azụ, ya bụ onye ekwu ka amalite bịa. Ịlụ nke onye ụmụ. Okay. Mama, bịanụ Na n'azụ go ya. inside, go inside, go n'azụ azụ ya. N'afọ mba mmiri diocese, anyị na-epresent Ambassador Victoria Peter kalenda maka echichi ambassador ya. Diocese, anyị na-epresent kalenda to Ambassador Antonia Nwabụ nwanne maka echichi echiri ya. Ekwoba, St. John's Anglican Church, Ụmụeze Anam, na ndị Ụmụeze Anam niile. Nna mmụọ Ambassador Ekwoba. Kalenda to Ambassador Udenze Ekwoba. Onye nwe m, imeela. Onye nwe m, Ah, nwanne gị. nna m, Ee, nọkwanụ ndị be anyị. Okay. Oho, ọ bụ eziokwu. Nne nnọọ. Ambassador Evangelist James Nnahama. Imeela, ọ dịghị onye dịka gị. Imeela. Mere dị mma, anyị na-eto Chukwu. Ambassador nyere m dị mma, ana m eto gị. Ambassador nyere m dị mma, ana m eto gị. Hallelujah. Ngwa. N'afọ mba mmiri diocese, anyị na-epresent Ambassador Roslyn Okoye. Ambassador Fanny Ilebu. Aha mba mmiri diocese, anyị na-epresent Ambassador Fanny Ilegbunam maka echichi ambassador. Mere mụ ihe mmadụ na-ekweghị m ga-abụ ka m mechara wee bụrụ. Ekelere m Chineke mma n'ihi